ọpụtalola n'ụtụtụ kene Chukwu sekwulani ho kele Olisa ọpụtalola n'ụtụtụ bịa kene Chukwu sekwulani ho biko kele Olisa bi n'igwe ho sepụlụ ụwa ho Chokike kene Olisa bi n'igwe ho sepụlụ ụwa ho Chokike kene Chineke kele Chukwu kele Olisa kele Chineke bịa kele Chukwu na Chukwu nwe mmadụ n'obuka onye rapụlụ ifeanya na chi hepụlụ ebe ife ọzọ n'ụwa ho n'anya mmazi ọkwa oluo egwu ka mụ na-eti onyinye Chukwu onye nọ na milo amọsi Chukwu kele onye nụ Chukwu kele onye ka o kele ife ga-abụo ọ bụrụ na ha nwe gbuchuru ọnụ ji eji chụ aja emesie n'hopu ome ụmụnne ebe belunuo ugobelube ọsa na mkwunuo uze na ngọ unubemo orimili a na-akatakwa na tabanudo ma azụ anwụ na anwụ n'ụwa bụrụbe obodo na n'Igbo ekelelu ndị ji obodo kanjenu kele ndị ji obodo na n'Igbo ayo ndị ji obodo ebe ụmụ kele ndị ji obodo na n'Igbo ndị ji obodo ọkwa ndị mere ife ụwa na-achọ ndị gburu efi na ha gbogbo ndị kpalite na mbụ na n'Igbo ndị ọgaranya ndị chịrị ọzọ ka Igbo si echi ọzọ ekenelu ndị ji obodo ndị ide ọnụmụ kenelu ndị ọgaranya nna m eze ndị Igbo okwu m dị n'anyị na-atụ genelu ngene fulu ngene wenu ndị Igbo ekelego m na-eke na-atụ genelu ngene fulu ngene wenu ọkpụnụ ma n'okwu juru nwata nụ kama na nwata mụmanụ wee gba nkịtị maka na nwata mara nke ọ ga-ekwu n'ụwa si jide nya bụ nwata ka egbuo mana si n'okwu ọgaranya gbalụ nwata ho n'okwu okenye gbalụ nwata gbalụ n'endo ọkwasị n'ọfọ ọgaranya gbalụ nwata ho n'ọfọ okenye gbalụ nwata gbalụ afọ ndo nnabịasị na nsọ ọgaranya wili nwata na nsọ okenye wili nwata gbalụ asọ ndo ọkwa Igbo niile ekpele ekpe n'okwu okenye dịkwa n'okwu mmụọ ọkwa ụwa niile ekpele ugbo gboo n'okwu ọgaranya dịkwa n'okwu mmụọ
ebelebe gbuo ukuchiagụ mgbadabịa ya ugbo onye ka akasị bụlu n'onye ụbịam ọ dịghị mma na-asịkwa nụnụ ka njọ n'ugbo maka na arụ ma chọrọ okwu n'ọfọgidide jawani ọkpịla ọma nke juru eji aga n'ogwu na-abịa si n'oche ọfọ na ha na ehigide m ahụ ọkwasị n'ife gbachire nwata ya nọ ife gbachire nwata ya nọ ọgwọchi ogbe okenye okorobịa tozie okoro tozie n'ocheli ibe ya ihe ọha ha na-ezechisienụ n'ụwa na mbụ ọzọ echienụ mana ụmụ ụwa na-emezi na-ezechisienụ n'ụwa na ọzọ amachi nwata chọba nke n'ụwa ọbụla jọ nwa mana onye na-ekili ekili n'ụwa adịrọ m ikpo ntuo igbo oge luo Igbo ka nke nụ nkwụcha ka nke nụ nkwụchado ụmụ ibe m na nkwụcha bụrụ ụjọ ka nke nụ nkwụchado ụmụ ibe m na nkwụcha bụrụ ụjọ chọba nwa dike na-ewune bakwa na mbụnụ na-ewune bakwa bịasi dalibeli ife nke na-elife na mbụ bịalụ n'ụwa wee rube uju a sị na ndị nwa nọlue na ọka dị n'obodo n'ọka dị gbalịrị iwe ife mmeli ndị nwazi ka iwe ebube dike Sick of Africa nọ dị mma Dr. Emu Ayọkpara Mike Nwaokpara nọ dị mma ndị na-eche obodo ọtọ nwakalibịa n'afọ Igbo odogwu nwoke agwụhiro nzi sobukwa n'ile ji obodo ụnụfụ n'ife ọnwụ mela niile n'ụwa ife ọnwụ mela anyị n'ụwa hụ n'ọkaliziri Chief Nwafọrizu Nnewi Chukwu maka dị n'ọzọ ogo n'ọdịma Chief Denis Ọsadebe Nwasaba